Because I won't know when same yes, because I drag them louder because una no again. Because the first reply animal, I won't know when they go and begin. Una no again. Okay. We can make a loan Nina and make a loan Nina. I say no, yes, okay. We can go from there. We can make a loan your owner. Okay. Because even the quadi in your soul, girl was in your gaby. I will pitch on for voice him for get a whoop there. And I said, no voice, this guy, and that all Okwuluora. And I said, no voice, huh? So, because go in there, Baby. I want to run volume television now. Go in there, Baby. I want to run volume television now. So, Obi Karagi, or whoop ye whoop bam bam. Obi Karagi, he whooped the voice again. Now say, no Okwuluora, no Nana Kwego, Nego no Nadia, sound of 500,000. Okwuluora go see script here. Oje Kogo. Or a papa, why I am come near ba. It ain't not going. Obi Kagi na say Okwuluora ya go see script oji unu jinari ego gịnị ka unu na ya unu ihe na emekwa unu mwe fe de play the video na say Okwuluora ya go see unu script eji kwu ụgwọ ya ga bank ga print ya na so unu na ya 500,000 unu na ego gịnị ka oju unu ụgwọ onwengwa ya unu ozuru unu onwengwa unu resiri Okwuluora o machine unu resiri Okwuluora unu na ya na 500,000 ka unu na ya mmadu dịka this boy kwụcha amamudi obi anyị were amamudi obi anyị na-enwe n'obodo a nke a na-akpa Akọma TV all his work niile ọ na-arụ ndị ya niile wee na-edestroy afa ndị mmadụ Akọma TV ana m asị ka ihe na-eme gị a full of 52 years ilube nwanyị a full of 52 years ilube nwanyị na-esusugharị na net since ihe Okwuluora one day ana m asị akwa ifere ya unu na-echere mmadụ one day ọ ga-eme n'isi unu Okwuluora ji ndụ ya na onwe wee pụta unu na-agbagharịzi na-asị Okwuluora ọnwụ na iji ndụ na eziokwu ka ị na-ekwu gaa gosi script nke Okwuluora onye izi a na-eme ụdị ihe afọ m post ị na-epost kịta post voice ewepụtara ị na-asị Okwuluora are you sure na emere gị kidnapping are you sure na ndị a nara gị ego likuru ndị akọ iri mbọsị izi postiri ya kwesịrị onwere gị a nara Okwuluora Akọma TV oke ọha rụrụ ala ụbọchị izi postiri ya kwesịrị onwere gị a nara Okwuluora kịta unu ekwutere na anarị ego mana n'ọsọ 500,000 afọ voice ị na-epule kịta na-asị na onye na-epule voice ya why not igosikwa iri ya akwa chọrọ ịgwa ụwa eziokwu ọ chọrọ ịgwa ụwa na ihe Okwuluora na-ekwuwasị why not igosikwa iri ya ka anyị ma na ọnwa ihe ọ na-eme ihe na kwere ya omepe ọrụ na-asụ na ọha nwana na Okwuluora ego na ọha nwana na Okwuluora ego na ya anaghị afọ 500,000 ihe na-adị eme unu adị m ekwuzi nke a na-akpọ nwa Imo adị m ekwuzi nke a na-ekwe nwa Igbo ị na-achọ ịgwa m na ọnwụ na ihe mee na bụ unu nwa Imo ị na-achọ ịgwa m na ọnwụ na ihe mee na bụ unu Okwuluora pụtakwu na ihe mee na bụ unu ọwụrụ arụ a na-ezo ya ezo otu a nọ Nnewi enwe eme na Nnewi mpụtakwu na ihe mee na Nnewi unu chọrọ ịma maka na m kwuru ya ma otu a na ụga be anyị nwe ka ndị ajọ mmadụ asị bata na ụga m kwuo ebe a na emere m ihe a na ụga ọnwụrụ na m kwuru arụ unu na-asị Okwuluora ga-emere unu apology ahụ bụ ọkwa unu anya ọ na-emere unu apology last time m chọrọ iji Imo steeti because ebe onye anyị na-ejere ife amara m ụzọ mụ pakịrị moto m na Ọba Junction wee jebe Imo steeti mana mgbe anyị na-abata ije ahụ agụ ebe m pụtara ọnwụ na ebe ahụ bara ebe ndị amị na-anọ ka ya na-akpọ ya ndị amị na-anọ saịdị ahụ ọwụrụ ọbara akị mana ka ya na-akpọ enwe ihe a na-ada akpọda saịdị ndị amị na ebe ahụ gbafee onye anyị na-enọ na dis moto na-asị na ebe ahụ kwa ka ihe ha gbara ya mbụ ụmụaka na-anakwa aga ebe a aga ọifọfụrụ ka ọ nne anya efu na saịdị ebe a niile na ndị bi ya gbaracha ọ rụrụ aka ebe a sị m na ụmụaka na-anakwa aga ebe a gara ụmụaka achụchasara ndị mmadụ a na-ezo ya ezo so na mmadụ kwuo eziokwu unu tụgharịba maka na o kwuru eziokwu onye nke akọrọ Okwuluora osi ebe onye nke akọrọ Okwuluora osi ebe a unu na-achọ igbu afọ this guy ka ihe Okwuluora mere unu
Ngi wa nwa onye Imo, nwa Imo ka afọ ga isi na iwo nwa Imo. Ị na obodo oyibo na-akọ eri ya. Gbadata from mma kwụrụ gị ụgwọ ịgbadata obodo oyibo ime video mmenye gị 200,000. Ị ga ebe ahụ Okwuluora mere that video, that particular house nọ n'ebe ahụ around 6 to 7 o'clock. Ị nọ n'ebe ahụ mee video mecha video la free mmenye gị 200,000 ebe so nwe na-eme ebe ahụ. Ha nwa Imo anime tụ gị asị challenge. Ị ga ebe ahụ Okwuluora mere video ahụ isi na onwe ihe na-emenụ jee ebe ahụ around 6 7 ga mee video imecha video ọnwụ na onwe ihe metụ gị aka mmenye gị 200,000 ebe isi n'ebe ahụ amaka na Okwuluora ekwutọbụ unu maka na ọ sị na ebe ihe mere ya. Gbogbo okwu asị dị na ihe Okwuluora kwuru. Onye apụsị ebe a pụrụsịrị vidio nke a onye apụsị kuru wee gbuo afọ Okwuluora ofu onye nwaanyị nwere n'Igboland na-enyepụ ndị mmadụ adị m ekwusị ndị ha na-arụ ofu ọrụ o nwere ndị m na-eche ka ha kwuo okwu mana ọ na-atụ m surprise onye ọbụla nwe onye ọjọọ na-epretend na ọ wụ onye ọma obere oge ị ka ga-emechakwa chọpụta na ndị mmadụ ga-emecha mara onye ịbụ a na-ezo ya ezo ọnwụ na ịtọ ọkụ ị na-ama gị ahụ otu ndị a na-eme ehicha akwa tọkọ in ife ile na ka ịtọkọwa in maka onye ọzọ na-atọ ọkụ ihe nye gị 1 week mọs obere oge ihe efodukwe out because ọ bụrụ ihe iji bịa ụwa. Zeus a na-emere anya ka ikwu okwu gbasara ihe Okwuluora ikwuba okwu ya. Zeus ihe na-arụ ka Okwuluora na-arụ mma nke ọrụ ya ọ na mmiri gị dị na mma beta ana m eche ka ikwu okwu ọhịa na-eme ndị Igbo be anyị ofu onye na-achọ ka nna ka ya kwụrụ ofu onye na-achọ ka ha mara na ọsọ ya wụ onye ọma anya bụghị ị ga-arụcha ọrụ niile Okwuluora na-arụ ị ga-agbagharịcha ihe niile ahụ nwa ọsọ onye mgbasị ziere nya na asị nya ha tinye okwu Okwuluora ọrụ na aka nwa mmadụ dị ọcha. This is why ụfọdụ ihe na-adị enwe m iwe ụfọdụ hapụ ihe ha kwesịrị ikwu na net ha mekwu ya akaba na-achụ nke ha onye anwụzie kpam onye anwụ ha na kpam ma echegbu onye ahụ ekwubu okwu ya lee Okwuluora ka o bu ihe ha ka ihe a n'aka Okwuluora bụ wundụ n'aka wee na-agagharị na-ehepụ ndị be anyị na-achọ ịnwụ ahụ enweghị ike afụ ya. Nwanne m daalụ na ekele onwe onye ga-afụ ya. Look at it, let me show you. Ofu onye ahụ kwa lee na onye ahụ a na-ekwu na Okwuluora amaghị a na-ekwu na onye ahụ na ihe ahụ ihe Okwuluora just for ọrụ onwe lekwe the same person ahụ ọ bụrụ na Okwuluora na ihe ahụ Okwuluora gwara anyị mgbe o je na ụmụaka ọ bụrụ eziokwu ndị a ka ga-ekwu Okwuluora ruo ha nso mana lekwe video Okwuluora mere today gbasara na guy. Let me come. From being hopeless to being hopeful. From the village to Abuja, look at the Agba the same video. Agba the same people now Okwuluora help na nya. Okwuluora eburukwa na Abuja keta for treatment. Everybody contributed. The good people of Omaka, the good people of Nigeria, good people of Nigeria. Agba ofu onye ahụ ha na-asị na Okwuluora ama ihe ọ na-ekwu. Agba the same person na Abuja kwa o. Dekwe ya. And it is uncle incredible. For you need put more abroad nke gị n'afọ. Enwe ndị ọkụ na-egbu nwanne fa gbuo ụmụ nwanne fa. Ifuru ya? Biko m na-etinyekwa aka nọmba nkụrụ ya because case ya the worst is obvious is worse. Agwa correct. Ọ dịkwa ka ọtata ka Okwuluora mere video. Agwa ọtata ka Okwuluora mere video ebe the boy nọkwa na Abuja o jekwe na Abuja na-ayọkwa ndị mmadụ maka ego ka afụ na ndụ boy dị. Ka afụ na ndụ the boy dị o. Ka afụ na the boy dịkwa ndụ. Mana ihe afọ ụfọdụ abụlie na-asị na Okwuluora erie n'ego the boy o mere na nke Okwuluora ahapụra the boy agwa na ise na Okwuluora a na-ebu ebubo na o mere nke mee nke ọzọ ọnwụ na Okwuluora bụ onye ọjọọ ma ọ na o riri ego the boy ma ọ na ihe ọ na-ekwu na ndị Ameria wa asị Okwuluora ga-eje Abuja so ebe ndị mmadụ na-anọ ebe ahụ erite uru mana afọ onye na-anwụ anwụ ha mekwuru ọrụ ya na onye a na-anwụ anwụ mmiri Okwuluora ama na ama m onye Okwuluora ọwụ mana that guy is a savior. That guy is a savior. Akọba TV ị n'obodo oyibo na-esusugharị ikpuru Okwuluora n'ọnụ ikwupụ nke a gị na nke a na-akpa agbachi iso m unu kpuru Okwuluora n'ọnụ gịnị ka o mere unu ndị mmadụ ahụ ọ na-azọ ndụ ahụ ọ na-azọ unu were na-atajiri anya na a na-akwụ ya ego ọkpọ ha n'oku aza unu na-atajiri obere oge ọrịa ga-efe unu ghọta ife a na-ekwu mmadụ ebe ide 17 million iji ga-ejekwa onwe gị ịma na a na-ekwu ya otu ụfọdụ a na-aghọta mmadụ ga-apụta wepụta onwe ya sacrifice. Look at it.
Let me show you. Le na aka Okwuluora na le ya. La aka wa mmadụ la aka ya anya. Watch aka Okwuluora. Ihe erukwela almost 2 weeks or 3 weeks. Due to all the diabetic. Plaster amoni anaka ebe ewepube ya. Plaster amoni Okwuluora n'aka ewepube ya. Look at it n'aka ọ ka dị n'aka. Mana obi ya na-ajere ndị mmadụ ozi. Le n'aka le plaster ọ ka dị ya n'aka. The good people of Nigeria, Plaster amoni anaka ka dị ya. Plaster opposite ka dị ya n'aka. Due to all the diabetics, that in ekwela ala. Mana o ji ya wee na-ejikwa ozi ọ na-eje. Iwe nọ n'ebe ị nọ na-asị na ihe egbuo na-ekwu against Okwuluora na o mere nke a na o mere nke ọzọ. Soro na ndị na-ege ihe asị. So na ndị that boy wepụtara voice note. Why not isekwa iri wepụta ebe onye ezigbo mmadụ? That boy wepụtara voice a na-ege kịta na-asị na Okwuluora na-atụ ụga na ya narị 500,000. Sepụtara iru gị ka ị mara na eziokwu. Onye ndị federal gọọmenti gbapụta ka bịa kwuo okwu ara ịgbaka Nnamdi Kanu kpuchiri iri ekpuchi ka ihe ọ na-ekpuchiri iri efọ ọ gara imepere iri ụwa niile mara onye ọ ka ọ yawa na-ekwu ya sọ sị na onye a na-ekwu ya ị na-enye anyị voice note wepụta iru gị gwa anyị ka anyị fụ onye bụ hapụrụ Okwuluora ka o zere unu ike na onwe ya o mere unu onye bịara n'ụwa ịzọpụta ndụ ndị mmadụ ya ka unu na-achụgharị ọkụ ya ka unu na-achụgharị ka unu gbufuo ya ka unu na-achọ ka unu kọndem afọ ya Akọba TV and Co unu niile wụ ndị na-agba Okwuluora mgbe ka afọ ya wee mebie ka unu wee shine ya unu ga-ata afọ ihe ya ọkịfụrụ ọrịa ndị ọzọ na-arịa na unu achọ ka Okwuluora na-agwụ ọ ga-atụ unu one day mgbe unu ghọta ife a na-ekwu unu na-asị na Okwuluora na-atụ ụga jee unu na ebe a kịta obodo ahụ akpọrọ afa ka afọ ya obodo ahụ akpọrọ afa na Imo steeti unu sị na ihe Okwuluora na-ekwuwasị jee na ebe ahụ mee live video unu si na Okwuluora na-atụ ụga jee na obodo ahụ Okwuluora kwuru na ihe a na-eme jee na ebe ahụ na 6-7 o'clock ime abalị jee na ebe ahụ mee live video ka anyị fụ onye ọbụla mere ya m na-anye onye a 200,000 yes ebe ọhụụ na ọ dị izi jee na ebe ahụ mee live video Okwuluora na-ekwu na asị na ọ ga-abịa nye unu apology apology gị ka ọ na-aya unu na o kwuru na ebe a ka e mere ife a ịchọzi ka okwu ebe okwu na ihe mee ebe ọ ga-akpọ ebe ọzọ afa allow that man to be that man ji maka echiche ọ na-eche maka onye unu na-agwa n'ọnụ onwe ihe mee daga ya ọbara dị unu n'isi ụrụ ndị na-ebu afa Okwuluora agagharị especially nke akwụchabara isi dị 52 years na-achọghị ịga nwaanyị a na-akpọ Akọba TV respect yourself and go ahead and leave Okwuluora alone. God be me witness. Me no Okwuluora afube for 1-on-1. Before God and man who made me and you. Me no Okwuluora ekube na phone. Wala yen de guess ya we make do nya ka edocha. Onye ru furu na aga ni riwo na ewu nu. On na cho anything no geji we pull ya down. I pull we ya down. Okwuluora nwa igara ihe ahụ na arụ. Oge nwokwuru enwe echi o. Onwe onye nwe echi ya Okwuluora ọrịa efuru na efegharị na we ebe nwere ike ebi echi niile. Ekpere mmiri anyị ugwu na aka gị dị ha n'ọchara ma bịa ebe ị nọ mana ebere na-emere m ndị a na-akpọ Okwuluora n'ọnụ steady Okwuluora na-enwe ihe o mere unu na-akpụ ya n'ọnụ unu ekwukwala ka ihe unu na-agba ebe o si mee unu. Yes, I enjoy my Sunday always ana m ekele daalụ unu ekwela ka ihe unu na-ama ebe o si mee unu hapụ na Okwuluora ka o soro unu ike onye a nwe kidney problem otu ya onye kidney problem anyị fere onye na-ama mgbe o ji abịa ị nwere ike ijecha ụlọ ọgwụ tata dị healthy uru echi niile ọbịa ị nwere ike ijecha lab tata sị gị na ịdị 100% echi niile ọlandị ya obere ihe nwere ike ịkọsị ya onye ma onye ọ ga-awụ echi Akọba TV onye ma onye ọ ga-awụ echi ijide nwoke ibe gị ihe ọnwụ na-eme ha na-esi Okwuluora na-atụ ụjọ ya gosi na evidence ịchọ ka o gosi gị ka ozi gị ebe ekpuchipụrụ ya aka ka i wee ma na evidence ịchọ ka Okwuluora sị gị ọka ozi gị ebe mapụrụ ya olu azụ ka nke House of Assembly Anambra steeti akwa nwere kịta ka evidence oji ịchọ ka Okwuluora sị gị ọka ozi gị ebe ha na ndị ọcha akụri aka n'olu si ebe ịchọ ozi gị ya ekweta na enweghị emere akwa ya sịrọ ndị frens ya Okwuluora pụta kịta sị gị ebe ha na ndị akụri aka n'olu si ebe ịchọ ihe ekweta na ndị ahụ ndị ọjọọ kwa ya sịrọ ndị frend Okwuluora ka ha na-esekọ ịchọ
Can you very careful na ya in good to we don't know tomorrow. Akoma TV nke kan na akpa for respect yourself and leave Okwuluora alone. Maka onwe yo mere Okwuluora all the ile ọ na-agwa ga efego ga omugwa ga ndeto okwu na agwa gị because na nkiricha video gị we na-ewe m amamebe anyị wu ndị Igbo se nwete this bad heart anyị na-enwe amamebe anyị se nwete obi ọjọọ anyị amamebe anyị se nwete obi ọjọọ anyị na-enwe n'obodo a Okwuluora ịma na odomanya na ihe ọ na-eme na mmemewu ya Akoma TV ihe ndị mmadụ ego tuwe ego onwe ya 1000 na akaụntụ gị ịma na-ekere ọrụ eke then why ji ataje this young guy anya onye Chukwu kpọpụtara ka ọ na-ehep ndị mmadụ o nwere ike ịda na family ga-echi niile ọkwa disa person ga-abịa agbakọ mmadụ ole kpọrọ m sị bịa kara m bịa mee vidio nke a na onwe onye ahụ adị nka mkpụara ma emewu ya ya kpọọ ndị ọwa ọrụ arụ ọ bụrụ ọrụ m then onye a na-emewu ya ka iji fight everything ka ipulu afa ya daa onye a ga-emewu ya ka iji fight every day ka ipulu afa ya daa unu na-asịrị ọ ga-abịa ya unu biko bifo Okwuluora ya unu biko unu ga-esi n'obodo oyibo ahụ nọ unu ndị na-ekele m n'ụlọ ndị ụmụaka unu niile ga-etiata na buna unu tiata unu ji ebe Okwuluora nọ wee mee vidio na ebe a mee live video around 6 o'clock 8 o'clock ime abalị unu mee ha anya ito unu mma eso wee gakwukwuru Okwuluora chọba ya ebe ọ na maka mam ya ọnwakwu m nye na-ada ewute m wee ejide onye na-enwe nne na nna si gbuo ya dat ebe a ka iwe m na-adị adịwa ejide onye na-enwe nne na ala si gbuo maka onwe nne na nna ọ ihe kwuru sọsọ ya wunye na-ada ewu adịba na ebe a na-emegide mmadụ onye ọsụkwa ya wụrụ onye ọ na-akpa anya na Okwuluora na-ebu ibu na amarọ mana ime wedị na ọbịa ebe a nja ga ego unu ama eti ọrụ na nke a nwoke mmadụ na-atala na-ebu ya allegation ị na-asị ya ezigbo evidence oge nke gị yi ezigbo evidence ya ọgwa oge nke gị ị ga-ezi evidence ahụ ifụ ị na-asị ya gosi gị evidence nke n'obodo oyibo bata gaa ebe ahụ Okwuluora mere ya gaa mee vidio ndị asị Okwuluora esi na anakọrọ gị ego gị niile mana ndị a na-asị na ha na 500,000 so unu ekwetara na anara ego chacha so unu ekwetekọ na enwe ego anara Okwuluora chacha before unu kwuru na enwe ego anara ya na onye ọmụmụ egwu then secondly ndị nna Okwuluora ego gịnị ka unu na-ana ya onwe business unu ji ihe na-ekwe gị gị wu young guy ihe na-ekwe gị pụta na asị na ọgị wu nke a na ọgị nara Okwuluora ego na ihe ụnụ anachaghị ego ya niile na ụnụ nyere ya ma nke ya nye fon ya sa anyị ụnụ narị ahụ 500,000 ihe na-emekwe gị na-ekwu ụgwọ ahụ ị na-ana 500,000 o ji mpaga ụgwọ ka o ji mmaga ụgwọ ị na-ana 500,000 onwe moto ogoro gị ka onwe mashin ogoro gị ụnụ na-ekwu ya ara akụrụ ụnụ aka ịchọ igosi anyị na ịdị shọ ị na-ekwu mee vidio fisikal vidio gosi anyị iru gị kwuo na ọgị na Okwuluora ego ọ ka esi eme ya ịma ha dị otu a nnọkịta enwere ike ịga ịgbada ebe ndị agboro na load moto ebe onu ha dị thousands ebe a kwuo ofu onye ụgwọ ọbịa mee disin izuzuru si na ikwuru okwu akwa ịnọ na-aṅụ iyi o nwere ndị na-ebe a na-enweghị ha ji iyi kpọrọ onye ndị na-ebe a sef na-aṅụ Igbo enwe ụdị Igbo ha na-aṅụ ha nwere ike ibikwasị aka na moto o rekwa ga nyere ya ji ego go o were ego gị fọnyị na akpa na-aṅụrụ gị iyi isi anyị ga-etiwe akara njiri wee ṅụ iyi ọchọ dị mma ma na anwụ echi ma na anwụ taa o tinye akara njiri na-asị gị ọgwụkwọ na omenye ya ka egbe gbowu ya ka egbo ma ya wu na o riri ego ahụ anyị nwere ọka nkụ ebe a so ị bụrụ onye izi ị na-aṅụrụ anyị iyi ka anyị wee beli ifo na anyị na-ekwu eziokwu anyị nwere thousands ebe a na-aṅụ Igbo nwere ike ịṅụ ụdị ihe ahụ ị ṅụrụ sagorisi na anyị ndị brain ha dị so light ịpụta ị na-achọ onye na-aghọrị akwụkwọ na chiri akwụkwọ na ihe na-ekwu na ụnụ na Okwuluora ego a ka mgbogbo wuo gị ka ọgbado ha kụ ewu ibelivri ma onye nwe ọgbado ha onye anyị na-akpa afọ ime onye you don't believe on it so unu nwere ike ịṅụ ihe ọwụra to make sure na unu chọrọ ikwu ihe unu na-ekwu nchọ onye ga-ekwukwu udo okwu anyị kwu kịta agbada ama ebe ndị agboro na-ana ebe onu ebe ha nwee paakị ije ebe a na-aṅụpụ Igbo nchọ mmadụ ebe ahụ kwuo ofu onye ngwo si ya na nchọkọ mere m vidio na amafọ iri anya okwukwu ụdị ihe anyị kwuru akwụọ ya ụgwọ so ụnụ akọ eriziri akọ eri ahụ akwụ ụnụ ụgwọ ụnụ mapụta na-akọ eri ihe sọrọ unu ka unu wee gbuo afọ Okwuluora otu aka Chineke si ga na-egbu nke unu
what in believe na ihe nwere ị na-eme na mmadụ ka imegide mmadụ a ga-emekwa na village a ga-eme na be gị ị chọrọ ga village ọ na nna ekwu wasị ga village ga jụọ ndị na-akọsịrị mmadụ ala jee jụọ ndị na-akọsịrị mmadụ ala enwere ya o nwere ụdị ndị anụga tata ha enwezi ana tata ha ekpochapụna enwere ụdị amara ma neberenta na ụmụ nze hie nke onye nwụrụ na mechakwa na ayọzi biko si ndị nwe ala onye mara ma nke wu nke ebe werekwe onwe ihe ọjọọ dị n'ụwa ị ga-emere ma anata ụgwọ ọrịa iji na nwoke ibe gị ma n'aka dị ọcha ị na-eme ndị tiri nwere ime ka igbuo imeji ya anyị egbukwe nke gị yes gwa m ihe Okwuluora mere Okwuluora kịta megide ọrịa BP nwụọ ọnwụọ kịta ndị niile ọ na-ebu eji ụlọ ọgwụ na-anatara ya ego na-atụta ego dee ka kịta a na-akpọ kịta nke a na-achọ ịzọ ndụ ọsọ ya wụ nwoke nwere n'ezinụlọ ha nke Okwuluora kpọjebe Abuja kịta sọsọ ya wụ nwoke nwere n'ezinụlọ ha ka ọ ga-adịghị ka ofu mkpụrụ nwoke ma n'ọya ga-anọchi ngwuru ka ọ ga-adịghị ka ọ nwụọ ịma ihe ọ pụtara ofu mkpụrụ nwoke a nwụrụ na ngwuru ka ọ ga-adịghị ka ọ nwụọ so ọnwụọ ị na-enwe aṅụrị ikwugide ihe Okwuluora dụ azụ kwuru na ọma ihe bụdozi bọị ihe hepụ ya da bọị nwụọ ịgbanụ ọbara ya dị n'isi gị onye ọbụla kọsụrụ ihe eji agba ọsọ n'ime ahịa ewee ji maka ọsọ mgbe owuwe mmadụ onye a ga-eketakwa oke ya onye ọbụla kọsụrụ ihe eji egbawa ọsọ n'ime ahịa agbagide ọsọ ahụ ọ banye na-egbawu mmadụ onye ọbụla nwụrụ ebe ahụ onye akọsụ ihe eji gbawa ọsọ nọkwa n'ime ya ọkwa na ịmara ya agwa ife mmụọ ka nna agwa gị dịba ka ọma TV n'afọ iri ndị otu gị ọkụ ha chaba Okwuluora ọkụ ha kwuwe agesi Okwuluora afọ ya na-echekwa unu gaa market somewhere ọ na-ahụ mmadụ mechie o chefuo ma the percussion dị ibupụta Okwuluora bịa gwa anyị nke wee eziokwu ego ole ka ndị a nwere na akaụntụ gị Okwuluora onye mbụ a na-ewu akaụntụ ya Okwuluora onye mbụ Okwuluora ya wụ onye mbụ bagoro n'ọnụ ọdụm pụta ihe o ji baa pụtakwa maka ọ wee ezigbo mmadụ enwe ndị bara ya pụtara nwe ndị bara ya pụta ọ bụrụ ata ka a nọ na mmadụ mitichara gachara n'ọnụ ọdụm dechapụta enwe nke abịa kpụrụ saịdị nke anya mmadụ na-aba akpụrụ landlord ya kpụrụkwa ofu onye yadị kpụrụ landlord kpụrụ ofu onye yadị after 2 weeks landlord pụta ofu onye yadị ya agbawue bupụta ozi ya saịdị uke yes enwe ndị na-ejepụta nwe ndị na-eje ha ma apụta mmadụ na-abụ ka akpụ na ofu yadị mechaa landlord pụta nke tenant apụtara egbuo bupụta ozi ya saịdị uke ndị mmadụ gbafe wee fụ ozi ya eje echeki ma ọ bụrụ saịdị aka ọdọ eburu ya jekwa nke Okwuluora ọ dị iche na nke ndị ọzọ biko nụ ama m ụdị ihe adịbụ na be anyị ụdị obi ojii anyị ndị mmadụ na-enwe adịbụrụ be anyị ama m ebe esi aṅụ amama aṅụtara ihe anara ịfụ nwanne gị ka ọ na ihe na-agara ya ị na-elo ya iro ịfụ nwanne gị ka ọ na-eme ọfụma ị na-elo ya ilo Okwuluora ị na-ama mfu otu a ka ọ na-ehepụ ndị mmadụ na-asị Chineke goziwe this man somebody dị diabetic o buru ọrịa ya ife ọtacha ahụ ọ na-eri nri mmemewu ya simple ihe Okwuluora na-eme mmemewu ya so ife onye na-eme ya ọgwụgwọ na ịdị etinye ego na-eto n'ihe eto ka ndị na-etinye ego ka obi na-akọ ha ọ na-awa n'ọnụ ụlọ ụka a na-eme donation eji arụ ụlọ ụka ọ na iji ego ị na-akọ n'aka a na-eme donation n'ụlọ ụka ọ wụrụ ịnọ ịtachụgbu anya ndị ji ego na-eme ọnwụ na ịma na ịnọ n'oche ga na ejiri ego ka ọrụ nkewa aka nụ ka ndị na-eweta ego a nwe mụrụ a na-ewetakwa ya mmụọ ịmanwe ogbenye nwere amụsụ ị n'obodo oyibo na-aza aka ọma TV akwụkwọ ọgwụ ụgwọ sị gị bata gaa ebe a kịta ihe a mere ya aga Okwuluora jere pụta ije iwere ike je ịma pụta so aṅụziri Okwuluora aṅụziri ya bikọs ịmara echi ịmatụ n'obodo oyibo ka mgbọ agbapụrụ n'elu ka mgbọ agboro onye ọzọ ghara ịtụgo ka mgbọ eji maka onye ọzọ wee gbaghara ịtụghị ịmakwa ya nwunye mmụọ gwado onwe gị ugwu onye anyị furu na-ehepụ sos eme ị na-achụ ihe mere ndị ọgaranya ji adị ogologo ndụ ụfọdụ ndị ọgaranya na-adị ogologo ndụ eme ị na-achụ ihe ha ji adị ogologo ndụ bikọs ndị na-etinye na ekpere ka nkụ ndị ọhụrụ na-ebiri rice ya afụ obi agadi nwaanyị rice agadi nwaanyị were mkpọ nna ọ ya adịrị gị mma
sọsọ ihe ahụ o kwuru karịrị ikpere ị na-esekpu n'ala every night ọ karịrị ya times 100 efudu ama na ọ na-adị ogologo ndụ ọfa na-agọrọ ya ọfọ na-agọrọ Okwuluora karịrị akarị ọfị ya agọrọ Okwuluora wụ na ọ ajọ mmadụ na Okwuluora mere nke a mee nke ọzọ ka anyị dịkwa very careful maka echi ị nwere ike na-eme ka ị nweta trafik ahụ nwere ike trafik ndụ gị echi ị nwere ike na-eme ka ị nweta folowa ahụ nwere ike ifolo ndụ gị echi ị nwere ike na-eme ka ị wee nweta view ya nwere ike view gị vigbuo gị maka onye ụfọdụ be anyị na-eme na a ga-afụ ihe ha pụkwara nke ahụ eziokwu achọrọ ka a tụgharịa ya ka wee kọsọ promotion ka wee nwee view ka ịkaka view na-enwe ị chọrọ Facebook always ga nọ Chineke Facebook amenyewu gị ka mmụọ nkịta enwe ego Facebook ga-akwụ nkịta gị highest 2 days ericha anya ka Facebook ga-akwụ m nkịta ga-eme m ka m fụ eziokwu ihe ga-ehepụ ndị be anyị ana m atọ ya atọ ego ole dị ya Facebook kwugoro m ọsọ ya akwụgoro 2 million tata Chineke mana mmadụ ụga m na-spend under 1 week ana m akwụkwọ gị agwara mmadụ because way your that's why nji nọ n'ebe a ihe nnọ for transparency ihe nnọ for eziokwu nkwụcha ya ọ na-enweghị iwe lakpuo nkwụcha ya ọ dị gị mma efu pichọ m ịmọfere mana ihe ma ekwu mpụta mfụ ihe ọjọọ na sọpọtụ ihe ọjọọ ka m wee kọrọ m aka I can't do that. Ịghọtago mmadụ wetara m onye na-achịpụta for senate since a capital onye nwụrụ butere m ma posta ma ihe niile wetara na be m ọka mmadụ m gwara ya eziokwu baghị si na ebe na nchọ ka mkpọ ụmụazị ga-aga mee ya ka e meria kampen na mpụta nakwu okwu na ụfọdụ ga-eme ya nsị ọ ga-anọ m ne ọsọ maka esi ya mme obi m ama na-ekwu ihe ọzọ ana m ekwu ihe ọzọ n'ọnụ nsị ya were ya ga-anye ndị ga ịma ga-eme ha na-eme ya ha jiri obi ya na mme ya mmeji obi m bikos ọ bụrụ onye aka mma atụrụ ọsọ m gịnị m si ya lee onye mma atụrụ si ya na ọ ka mma n'oge na ị ga-abụrụ ya bie ndị obi agha anabata mmadụ agbara gị posta na-agwa ndị mmadụ tiri gị mbekwa n'ime obi ma ọ bụrụ ihe a na-ekwuru ọnụ ka dị m n'obi si ya mmemme wụrụ ihe a so onye na-agwụ na adịghị ọzọ hapụ na Okwuluora ka ọ nọrọ onwe ya hapụ na Okwuluora ka ọrụ Chineke bịa zite ya maka gị ọ na-achọ ịstọpụ ọrụ Okwuluora na-arụ ka ime ka ọ wụrụ ajọ mmadụ obirigwe wee emekwa ka e wụrụ ajọ mmadụ obirigwe nọ n'elu na-achị gị ọchị obirigwe achịgbuola gị n'ọchị ndị wewe onye pụta na ọwụrụ ahụ Okwuluora ka ị chọrọ imebi sọmbọdụ na-eme ụra dị abalị anya 2 o'clock 1 o'clock 2 o'clock a na-akpọ ya bịa hepụ ndị ụwa na-atụ n'ọnụ bịa hepụ ndị na-achọ ịnwụ anwụ den ndị ahụ na-achọ ịnwụ anwụ na-ehepụ ka ị chọrọ ka ọ nwụọ ka ndị ahụ onwezi ọrịa ọrịa nwụọ ụdega na gọọmenti anyị na-egede ntị gọọmenti anyị anọ for helping you gọọmenti anyị adịghị ready for you ihe amaghị ihe ha na kampen ha na onwe ha den onye a na-ege ndị ogbenye ntị ka ị na-achọ ka iwepụ ka ị na-achọ ka ime ka ọ daa ka iwe wuru ka iwe nweta your achievement ọ dịkwa very bad ọ dịkwa very bad ọ dịkwa very bad ọ dịkwa very bad wepụ n'anya n'ebe Okwuluora nọ ka ọ nọrọ onwe ya onye ka nsị ka ngwuru n'abalị a aka nwanne ụlọ Igboland TV onye amị na ụga nwa agụ atọ ọmụ na-ebecha bikonu ana m asị na anyị ga-ara otute onye ọbụla ga-eji anyị echi niile ga-azụta ego ife ọnwụ na ịchọ na ndụ anyị ga-enweta ewe ife ọma ụnụ mana anyị nọ Nnewi nọ Mkpọ anyị adapụ Mọnde tuto ka o si wee dị anyị ka na-agwa nna ndị ugwu ịghọtago ebiri igwe ka nna ya ka ọ gbapụtara nwanne anyị ka ebe niile dajuo ka anyị jeekwa ihe Mọnde maka ihe na-apụ anyị na-ahụ ihe ahụ ịghọtago so ana m asị ka ọ dịrị anyị niile mma igbo n'ihe ihe egbute igbo na-asị ihe egbute ife ọnwụ na-awụ ihe ọma ị na-achọsị isi ga-eru gị aka ihe niile nwunye na-awa gị isi ama nwezi gị isi nwa gị ọnwụ na onye na-awa gị isi na-ayọ Chineke si isi ka ọ kpọchitara ya azụ ana masị na Chineke akpọchitata gị n'abalị a from tomorrow ihe afụ ihe dị iche ana m asị ka obiligwe mere anyị ya na Jizọs Kraịst bụ onye nwe anyị amen nwoke emesịanụ aka nwanne ụlọ Igboland TV onye amị na ọga nwa agụ ata ọ mụ na-ebecha maka ọ dị na echi